ụmụ nwanyị ndị nọ na di o nwere nche ịkọwala ọnụ cheta na Igbo sịrị na chi nwe nwanyị bụ di ya ọkwanụ di gị bụ ugwu gị bụrụkwazi ugo gị ebe awele gị na-apụta ife bụ n'ahụ di gị ebe nseke sokwazi gị na-apụtakarị ife bụkwazi n'ahụ di gị gị nwa bụ nwata nwaanyị nọ na di o nwere ka ọ bụrụ na di gị bụ social man na-agba mbọ na-ahọzụ ga-anyazakwanụ nwoke ka ifere ghara na-eme n'ezinụlọ ya ka ọ fụkwa na ọ na-enete gị nwa bụ nwunye ya anya na-enetakwazi ụmụaka ya anya ọ na-agba mbọ gị nwa na onwe gị bụ nwaanyị jụọ onwe gị what is your input in the hustle of that man? What is your input? Nne ị ga-aghọta na chi gị chọọ ịgọzi gị especially with ihe nnweta eji enete ndụ anya ọ bụ site n'aka di gị ndị otu gị chọọ ịgọzi gị ọ bụkwazi site n'aka di gị ọla niile gị na ha echi imerụ gị ife ọma ọ site n'aka di gị fa chọkwazi ịta gị afụfụ fa na-esitekwazi n'aka di gị wee taa gị afụfụ fa nwere ike napụ di gị ife ọ nwere maka na ha ama na di gị nwee na nwaanyị na onwe gị enwego isiokwu m taata anụnwa bụrụ gị nwa bụ nwata nwaanyị kaba alụ fụ na gị na ndị otu gị dị na mma kaba alụ fụ na ị na-achụpụ aja kaba alụ fụ na ị na-eme nte na awele eji bịa ụwa kaba alụ fụ na your aura the clean and the pure to augment that of the man maka na ọ bụrụ na onwe ka ụkwụ si wee kpọda man ngwa na onwe ga-ata ahụfịa and the normal way ụmụ nwaanyị bụ ị chọrọ nwoke ọzọ nwoke ọ ya adụ ụka ọnyanwa ka mma kaba alụ fụ niile emerụ ndị otu gị ife kaba alụ fụ niile na-achụpụsị aja ụmụ ihe aja wele a na-agbakwa na-enwe n'isi onwe gị from time to time ndị otu gị na ha iwee biwa kaba alụ fụ niile na-emerụ ife na-agbapụ aja from time to time visit water and pray give to them with whatever you have gwa ndị otu gị okwu na-achụpụsị ụmụ kịrịkịrị aja nwaanyị nwere ike ịdị na-achụpụ asịọ gị ji edokwawa ndị isi edokwawa arụ bi n'agụ mba mana ifuru ndị otu gị ahụ gị na ha iwee bịa ụwa concentrate on them na-echukwafa ka ha wee nwee ike na-edosikwaziri gị ọnọdụ ka di gị ga na-ada na-ata afụfụ site na ndị otu gị maka na ọ nwere ike di gị abụrụ ofeke ma nye ama na otu ọ ga-esi wee ma ọ maghị aka nị na aka ekpe gwa abụ ya na-akọmplen na ị na-eme ọdịnala na di gị anaghị na di gị na-aka ụka find a way to be helping that your husband site na ngị nwee dị na-echukwa mmụọ ndị gị na ha ya mana ọ bụrụ na nwoke mmụọ ya na mmụọ bụ nwoke onye ọdịnala ọ marụgo otu ọ ga-esikwa wee na-echukwara gị ndị otu gị ahụ ka fa na-ada na-aghasara ya ife mana ihe m na-ekwu obi ndị keesi ọ bụ na nke nwaanyị bụ nyanwa bụ ife mmụọ anya na mmụọ mana nke nwoke ka na-akụrụ Jizọs ndị Roma aka nke nwa bụ nwaanyị kaba alụ nyere onwe gị aka nyere anya di gị aka maka na di gị ahụ daa ị ga-eso ewe ruo ala ị na-aghọta ihe m na-agwa gị okwu ka m gwara gị ya bụ na ị nwere uche chee echiche ghọta ife nkwuru ya bụkwa na ị nwere uche nne
kpọrọ okwu ma kpofuo mana ekpofukwa na ezi nwa ya na-edo maka onwere ndị mkpa ị na-aghọta ma mama adịghị mkpa today ekwa m ike dịghị mkpa echi cheta na ebe nkwa na anyị na-eme saraka n'obi anyị saraka ndị mmiri nne mbụrụ gị ịfụrụ saraka ezi nwa na-eme n'obi ya mbụrụ gị nke nwa bụ nwaanyị ịma na ụmụ nwaanyị one thing about ụmụ nwaanyị bụ how do I say it? Ụmụ nwaanyị na ndị otu na-akwụkarị especially ụmụ ihe ndị otu mmiri anụwa ndị ọgbanje ndị otu ọgba ndị yi ụwa ndị nka ndị otu ndị a na-ejigasị na mmiri enye oke ndị a na-ejigasị n'ezinụlọ emere ife ụmụ nwaanyị na ndị otu na-akwụkarị ọ fịakarị ịfụ nwaanyị ndị ichie nọ n'isi ya na-agba ụgwọ I mean ọ fịakarị ịfụ nwata nwaanyị o wee bụ na ife na-emebiri ife na ndụ bụ ndị ichie ọ fịara arụ ndị ichie na-abịa emebiri gị ife wuo ngụkọ ọ dụrụ idokwa ndị ichie ọ bụla ngụkọ ọ dụrụ ọ fịakarị ịfụ nwata nwaanyị arụbi na-agụ be nne ya na-emebiri ife maka na o dokwa ha arụbi na-agụ na-agba ụgwọ ngụkọ ọ dụrụ idokwa ya ọ bụla ngụkọ ọ dịrị ọ fịakarị ịfụ nwata nwaanyị ọ wụ na aja na be nne ya na-emebiri na-agba ya ụgwọ na ya aja na-agba ụgwọ ngụkọ ọ dụrụ ego dollar so o nwere ike ma mmụọ ndị ọzọ ada na-adọ ndụdọ mana ịfụrụ ndị otu gị that is where you should always concentrate ndị otu gị ahụ gị na ha you should not neglect them onye ka m ji wee sị gị ị bụrụ nwaanyị gwada ma ị nọ na dị ma ọ na enubọdị ịfụrụ saraka ndị mmiri a ndị otu mmiri ezi nwa na-eme ebe nkwa I wouldn't play with it. I wouldn't joke with it. Ọ bụkwazị n'ọnụ ụzọ a ka isi wee na-enyelu onwe gị aka na-enyelu ndụ gị aka na-enyelu di gị aka ọ ka mma ọdụ mma be taking part in it. This saraka ndị mmiri initially oge m na-ebido ya izizi the first set of spirit motivated me ibido that saraka ndị mmiri bụ ụmụ nwaanyị ị na-aghọta that is why m ji wee mee open. I didn't put any price tag maka ama na ụmụ nwa nwere ike pụọ bụ nwaanyị nọ na di o nwere ka ọ bụ na ọ dị ewe na-agbata na-achụta o nwere ike ego na-abata ya aka bụrụ mebi ya ike ọ na-agbata from ego nni di na-enye and other house things di na-enye ya ego na-maintain sị o nwere ike di enye ya 20,000 ka o wee sie ofe o nwere ka ọ manage ya obere ego afọrọ ya na atọfu obere ego afọrọ ya na o nwere ike manage ewepụta na 1,000 naira nye ezi nwa for that saraka wee register ị na-aghọta that is why abịa m consider that na ụmụ nwaanyị nwere ike fa o nwere ike ma dị nwaanyị adị n'aka nwoke na-agbapụ achụta na obere rutere ya aka ịghọta ọ na-ama na-eji so that is why this nkwasara ka etinye how many price tag leave room ya open that you can participate with any amount ọ maka ụmụ nwaanyị ọnụ bụ ụmụ nwaanyị ka m ji eme ya otu ahụ ọ bụ na my target bụ ụmụ nwoke only I will have put a price tag o wee ke mee na 100,000 mana for the sake of ụmụ nwaanyị ka m ji wee leave happier open you can participate with any amount mbụrụ gị nwa bụ nwaanyị especially gị nwa nwaanyị n'ugoro di I wouldn't be joking with ihe ọbụla bụ ife a ga-emerụ ndị otu don't joke with your own and don't allow them to render your husband useless by whatever means possible to you. Na-eti ndị otu aka n'obi na-emerufe ife na-agwakwazi aka ha na-etinyere aka ka ife na-agaziri dị gị ọkwana maka onye nwe ife agba m na onye na-amara ife gachi okwu ma ọ ga-asị na gịnị ka ezi nwa na-akọ eri ife mana udo dị ka a na-aga. If you want to be part of the saraka, Monday bụ next nkwa saraka 13th of May. Chat me on WhatsApp 08032477868. The saraka goes on every nkwa. Be part of it. Share this message. My name is Ezinwa Anedo. I come for the total restoration of ordinary men and Igbo. Gamesiano.